program is open for sponsorship. For details, call 0818-721-0349 or 0703-589-2211 or 0703-733-5665. You can also email us via info@globalanticorruption.com or tell us at globalanticorruption. Odima ekwa kwagwa bụ oge mkpughe oge ha ji anọrọ ebe a wee na-akpụghasị ụmụ ihe na-emegasị n'obodo anyị. Unu amara na ọ bụ ndị Global Society for Anti-Corruption bụ ndị na-akwalite ọnọkọ a. Ha wa na-asị ịchọ ka udo dị ka achọ mpụ na aghụghọ na ụmụ alụ dị iche iche n'ala anyị bịa soro kwado ọnọkọ a. Ị gaa na Facebook ka afọ ị ga-eji wee fụ ha bụ Global Society for Anti-Corruption. Twitter ha bụ @GSAC_NGO ya bụ GSAC. Website ha bụ www.globalanticorruption.com. Maka ndị chọrọ iwe ha n'ekwentị maka nkwado o wee ka ọ bụrụ na anapụgo gị ihe n'ụzọ awọ n'ụzọ mpụ ịma ka ị ga-esi wee je nata ya ebe ị ga-eje ma ọ bụ akara ekwentị ị ga-akpọ ka amara ka a ga-esi nyere gị aka. Ị ga-ejidekwa ihe aka ebe gị ka amara ka a ga-esi napụta gị ihe ha napụrụ gị n'ụzọ awọ. Akara ekwentị ị ga-eji wee ndị Global Society for Anti-Corruption bụ 070-358-92211 070-358-92211 ma ọ bụ 081-8721-0349 ya bụ 081-8721-0349. Anyị ga-agbapụ ekwentị n'oge na-adịghị anya isoro wee tinye ọnụ mana ewe m ndị gbara ọkpụrụkpụ ndị obodo ji biri ndị ma ihe ekwe na-akwụ n'ihe na-eme n'obodo mụ na ha nọ ebe a ugbu a. A ga na-atịgasị ụmụ okwu ọnụ na-agwa anyị ihe na-eme mpụ dị iche iche ọkachasị oge a na-aha ọkwa ndọrọ ndọrọ ọchịchị. Ihe dị iche iche na-eme, ọgbaghara dị iche iche na-eme. Kedu ka a ga-esi wee chekwa ndị jere ndị na-eje bịa ya aka wepụtara obi ha sị ka anyị je bịanyere onye ha chere na ọ bụ ya ga-eme ka obodo dị mma ma ọ bụ chaa ha n'ụzọ pụrụ iche ma ọ bụ n'ụzọ dị mma. Ndị ụfọdụ maka oge ndọrọ ndọrọ rue ụfọdụ esi ebe ha nọ na-agbagharị na-achọ ebe nzokwa maka na a na-eche na ọgbaghara dị iche iche na-apụta ebe a. Ụmụ ọgbaghara na ka a ga-esi gbochi ya na ka a ga-esi chekwa ndị ga-eje bịa aka ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Abụ m Chizzy Ani. Ndị gbara ọkpụkpụ nwere n'ebe a bụ Chiwetoke Hygienist EA2 ọchị obodo Enugu kpọmkwem. Ọgwụ ego ọ nọ ebe a kpọmkwem. Na-ekene ndị Igbo. Ndị Igbo ekene m. Ọ dị ma Honorable Ọnụọra Ekene nọkwa ebe a. Yawa bụ ya ihe ọ na-emere n'obodo Enugu ọkachasị na Eziagụ n'ime ọchịchị obodo Eziagụ karịrị akarị. Ọ na-achịkọta ndị dị iche iche na-enyekwa aka ma ọ ga-eje anụ ya kọwa nke ahụ. Mana Honorable ka anyị kene gị. Igbo bụ Igbo mma mmanụ. Kedu ka ndị Eziagụ mere? Ndị Eziagụ nọ. Kedu ka ị na-emere ha n'Eziagụ? Mụwa bụ onye isi ndị na-anọchite anya nke ndị oyibo na-akpọ Executive Assistant to the Governor, Eziagụ Local Government. Ọ ga-adịrị gị na mma. Ma anyị nwekwa ichie n'ihe gbasara ịgbasa ozi nakwa ịhazi mmekọta ndị obodo na ndị dị iche iche. Ichie ọ nago m ezumike wee na ka na-enyekwa aka. Ọ naghị ezumike mana ọ kabeghị. Ana m ekwu maka Matthias Chima Nriji. Biko kenara ndị Igbo. JP ọrụ n'eze ekene m nụ. Obi dị m ụtọ na anyị na-akpa maka anyị bịa ka anyị kpaa maka ọ ga-esi dị mma n'oge vootu a ga-atụ maka ịbanye na ọchịchị ndị nkịtị n'oge na-adịrị anya. Ọ dị mma ka anyị gbapụsị ọsọ. Ndị Honorable karịrị akarị n'agbanyeghị na EA atinye Honorable mana anyị mana Honorable. Honorable Chiwetoke biko a na-abụ olu oge a na-achọ ịha ọkwa otu a ụfọdụ a na-asị ọgbaghara dị iche iche na-ebido. Gịnị na-ebutegoro ọgbaghara na-achọ ịha ọkwa? Eche m na ndị obodo onye pụta sị ka eje ha ọkwa na ọ bụ ihe kwesịrị ịda na-eme n'udo
mana ọ na-adị ka oge a ịfụ ka ndị ụfọdụ na-asị olukwa ebe a ị nọrọ ebe ị nọ natabakwa obodo apụkwana a na-enye ndụmọdụ dị iche iche gbasara ịdị ihe dị otu a mana o kwesịrị ịgba oge anyị ga-eji nwa anwụrị jee họpụta onye ga-achịzi anyị ọfụma mana gịnị na-ebute ọgbaghara n'oge ndọrọndọrọ ọchịchị ihe ọkwa ọchịchị ihe na-ebute ọgbaghara n'oge ndọrọndọrọ bụ na ka obodo anyị si wee kwụrụ anyị were ọchịchị n'ebe ọ ya abụ ịbanye ịbụrụ ọgaranya ụfọdụ na-ekwu ịbanye ihe ị ga-emere obodo ịbụrụ ọgaranya and onye ọbụla chọrọ ịbụ ọgaranya so na-emezie nke ndị Igbo na-akpọ tigbuo ozugbo so mgbe a na-eme tigbuo ozugbo ịbịakwa cheta pastọ n'oge nke gara aga mgbe ụfọdụ dịka ọchịchị gaburu ọ na-abụ mbọsị ahụ a na-abịa ya aka ya ọwụgoro isi na ọya ka ị chọrọ ịtụnyere aka n'obi niile ikpere aka ịbịa cheche ị nwere ike na-abịa itinye aka n'akwụkwọ ewere egbe bịa buru bọks gbafuo ndị nwechara ụdị experience ahụ eruo echi ị na-asị ha ka eje tụọ aka ha sị mba na ha fọkwa ịgba ọsọ mgbe ụfọdụ agbacha ọsọ ahụ ndị okenye emerụcha arụ ịghọtụtụ onye meziri o ji abụọ na-ekwu okwu ibi aka na ụfọdụ asị na ha ma nje and abịa ndị pati na-eme nke kọma ọ ya bụ na ọ bụrụ onye nke ya ma ọ bụ ya ka mmadụ chọrọ ndị mmadụ ọha na eze chọrọ ma ọ bụ ya ọ na-esi ọnwụ n'onye nke ya ọ bụzi ihe a na-emezi na elekshọn abụzi tigbuo ozugbo onye ka ike o buru so ọ ya na-eme ndị mmadụ ji adị sket sorry ọ ya mere ndị mmadụ ji abụ na-ekwu okwu ije tụ vootu ụfọdụ ị ga-afụ ndị mmadụ ha ejuche ụfọdụ ụmụ bọyịs anọrụ n'ilo na-aṅụ mmanya ndị ọzọ ya kpewere na-ebi ya aka ihe ha ma bụ ga-apụkwara n'ụzọ ụfọdụ asị ọkacha nke ya na-emezi operation python dance n'ọnụ oyibo asị na ha juziri ala Igbo na-akpọ egwu eke ha juziri n'ala Igbo owe mbọsị ahụ famili na-afụghị ya sị nwa m ga-ejekwana nọkwara na ndị amị ga-agbagbukwe efugo so na-emezi idebi aka n'akwụkwọ abụzi ihe egwu ọnụọra biko ịnụgo ihe Chiweta Oke kwuru mana ebe m na maka ihe o kwuru ugbu a na-agbanyeghị na ndị mmadụ na-apụtakwa na-anọ n'anwụ na ọgbaghara ndị mmadụ apụtakwa n'igwe kpojue ibe niile mana ụfọdụ maka na ụfọdụ na-afụta na kemgbe ha na-eme ihe a na-enweghị ihe mgbanwe dịgoro mere na ụfọdụ na-akpazi okwu ugbu a sị onye ọbụla apịakwana ha apụtakwana otu ụfọdụ na-apụta ugbu a ka onye ọbụla nọrọ na be ya mana gịnị ka ị ga-ekwu ma ọ bụ ndụmọdụ ị ga-enye gbasara ndị ndọrọndọrọ ọchịchị ka akwụsịgodo ọgbaghara maka na ụfọdụ ugbu a kemgbe a pụtara chọọ ịbịa ya aka ewebeghị ndị na-apụta na-agbasa ozi si ka akwụsịgodo ụmụ ihe ọgbaghara onye ọbụla pụta ị na-anụ akọmọnụ dị iche iche ama m na oge anyịwa na-etolite ọ na-adị mma ịfụ ebe ndị ndọrọndọrọ ndị isi na-azọ ọkwa ụfọdụ dịka anyịwa ebe a ka a na-amụta bekee na-amụta ka usoro na-amụta na-enwe ndụmọdụ dị iche iche mana ịbịafụ ebe ndị ndọrọndọrọ ndị otu unu pụtara sọsọ na ha chọrọkwa ka nke a mee na ha chọrọkwa ka nke a mee na ịkọ ọnụ na ịta ndị chigoro ụta ka a na-eme biko gịnị na-ebute nke a iche na ọ bụ ya ebute na ụfọdụ achọzi ihe gbasara ndọrọndọrọ a na-ekwu ihe gbasara ịbịa ya aka osi ya na ntị nke a na-apụ si na ntị nke ọzọ na-efe efe dịka onye kwuru okwu kwuru ọ gbara ihe ndị Igbo na-asị na ọ gbara ihe ewu na-ata so ihe o kwuru bụ ihe dị n'ahịa ya nke ihe kwesịrị bụ na ya ga-enwe ihe a na-akpọ ịkọta ndị mmadụ ndị a na-abịa atụ ya aka na-enye aka n'ịhọpụta ndị ga-achị obodo ka ha ghọta na ọbụla tigbo ozugbo na ọ bụrụkwula ihe kwesịrị ịbụ ihe ga na-eme a na-atụ ụjọ maka na ọ apụta n'igwe tinyere ezigbo mmadụ enwe ọganihu n'obodo so na ọ kwesịrị ịbụ ndị bụ ndị amaala n'obodo ndị na-ejere obodo ozi dịka ndị a na-akpọ ndị onye anụkụrụ n'ọbụla n'asụsụ Igbo onye anụkụrụ bụ onye ma ihe ndị obodo ya chọrọ so e kwesịrị igwu ya so ndị na-achị obodo dịka ndị a na-akpọ ndị town union ndị ụka ndị ọchịchị ndị ụka maka na ụka dị mpaghara obodo niile dị iche iche ha ga-enyere aka ka a na-agbasa ozi ya ka e nwee ike uche ha na-apụ dịka ihe gara aga nke gara aga na-adọrọ mma ka e nwee ike wee nhazi aka ka e ga-esi wee na-eme
ka ọ hapụzi iri otu a dịka esi ka ọ bụrụ ihe aghụle na-eje itinyere ndị ọbụla ga-anọchite ha ga-emere ha ihe obodo na-achọ ka enwe ike na-enwe ọganihu n'obodo. So ndị ụka, ndị ọchịchị obodo, ndị isi, ndị a na-akpọ ndị igwe n'obodo niile dị iche iche ga-enyere aka ka enwe ike na-agbasa ozi nka dịka o si kwesị ekwesị. Ọ dị ma Matthias Chima Nriji bụ Ichie, ọ bụkwa ya bụ retired director PR Enugu State Water Corporation. Nna anyị, ihe m ga-ajụ gị bụ ka ọ dị taa ka ndị ndọrọ ndọrọ si eje ịchụ nta ịbịa ya aka na oge gboo dịka onye ichie, ọ bụ ka ihe dị iche ihe gbanwegoro? Nwanne m nwoke ekene gị nke ukwuu. Ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị obodo na mgbe gboo, eziokwu na site na ndụ ndị mmadụ na-ebi ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị dịka onye kwuru ezi si kwu, onye ọbụla nwere mmụọ na ya ga-achị na ya ga-anọ n'isi. And ịnanya na bido na 1960 mgbe ndị ọcha obodo a ji nwere onwe Naịjirịa wee luo taa, mgbe ọbụla a na-adọ ndọrọ ndọrọ ọchịchị tigbuo ozugbo na-adịa. Amaghị m ihe kpatara, mana ihe kpatara bụ ụdị obodo anyị nọ a na-akpọ developing nation n'ọnụ oyibo. Obodo ka na-emepe emepe bụ Naịjirịa. Mgbe a nọ obodo oyibo na Europe, London precisely, mgbe nọ 2002 ha mere election, nwere ihe dịka tigbuo ụzọ ịgafere ije tụnye vootu ada akwụ na line, enweghị ihe dịka bụrụ kata mmanya jekwuru onye a ga-etụọ ntị ka esi eme na ya igosi na ga-achịnwu ịbịa na telivishọn na London na obodo ebe ndị a mepegoro emepe. Ịbịa na telivishọn nwa onye a na-azọ ma mụnwa na-azọ, abịa na telivishọn na redio kọwabe ihe anyị ga-emere obodo. Ebe a enye unu ofu awa ị na-akọwa ihe ị pụrụ imere obodo na ọ bụ na-atinye gị n'ọkwa ahụ na ọ bụrụ tigbuo ụzọ gbo ewee na-ebanye anya onye anyị ndị na-atụ vootu n'anya ụdị mmadụ ịbụ mgbe eziokwu ị na-anya rekọdụ gị ka isi wee biri ndụ wee rute mgbe anyị na-azọ mgbe ezigbo mmadụ ga-edu obodo wee duo nye ọfụma wee bifo asịba ka atụnye gị na ọ bụrụ tigbu nke anyị na-afụ kịta bụ ọ bụrụ na ọ bụrụ m obodo gba ọkụ, ọ bụ na ọ bụrụ m ka a tụnyere ihe niile emebie anyị ejebe kọt akagbuo ihe niile a tụrụ na vootu. Ọ bụrụ na ka esi eme, ọ bụrụ ka obodo mepere emepe si eme. Masị na Chineke ga-edu anyị na afọ m ife na-efe emefu na bifo elekshọn. Ị na-anya na Enugu steeti do na Chukwu mgbe gọvanọ anyị Dr. Fayem Chukwu gwa anyị Honorable Fayem Chukwu mgbe ọ batara n'ọchịchị na 2015 ọ rọrọ Enugu steeti wete n'aka Chineke. Ị na-anya ka Enugu steeti wee dị ife udo na nghọta kemgbe anwa ka Enugu si wee dee ji onye ọbụla ifukwa ka ọchịchị a dị bụ ọchịchị nke bụ onye kwuo uche ya, nke bụ onye ọbụla na-erite erie ma nwata amụrụ taa ma nke ndị ka onye ọbụla nwere onye ọbụla na anya ka ekpere anyị bụ na onye ga-abatakwa n'ọchịchị a. O wee bụrụ na esoro usoro nke anwa ị ga-afụ ezigbo na ịbịa n'Enugu steeti ịfụgo na political party ndị ndọrọ ndọrọ otu ndọrọ ọchịchị dị iche iche abịago tinye aka n'akwụkwọ n'ụlọ ọrụ aka ndị polisi bịanye aka na-akpọ peace accord kweta na udo ga-adị na ha ga-eme elekshọn ọ bụrụ tigbuo ụzọ gboo. Ọ bụrụ na ha jiri obi ha ji wee tinye aka n'akwụkwọ wee mee udo ga-adịla anyị. Ịnekwa anya na ndị a na-eke kwetago nkwa ya bụ ndị na ọnụọrụ dị ịkwadobe elekshọn dị n'aka ekwego anyị nkwa na ha ga-adị agba mbọ fụ na atụrụ vootu tụọ onye ọfụma gụọ onye ọfụma. Ha mee etu a si ekwu udo ga-adị. Anyị na-achịta ebe a kọwachagoro ụmụ nsogbu a niile. Honorable Chiwetoke, biko kedu ihe ị ga-agwa ndị ndọrọ ndọrọ ndị ga-ajụ be ya ka ugbu a maka nchekwa ha, ịdụ ha ọdụ ka e wee fụ nchekwa ha? Ọ dị mma, kedu ihe ị ga-agwa ndị a ugbu a maka na ịkọcha na ụmụ ihe a niile ma tigbuo ụzọ ugbu a ka e wee pụta n'Igbo dịka nna ya si kwuo gburugburu bụ onye obi umeala o were tinyere aka Chukwu ka a ga-esi gbazie ndị mmadụ ume ebe Enugu nọgọ n'aka Chukwu ka ndị mmadụ ga-eji wee pụtazie nchekwa ha ezuo oke. Ihe a ga-agwa ndị na-ebi aka na nke ga-eme ugbu a bụ na ihe niile ahụ mere n'oge ikpeazụ
a sị na ọ dọrọ mma na anyị ga-emezi ya ugbu a abụbọsị ị ga-atụ vootu ịbịa ịtụo vootu ịnọrụ tinyefu na akpọrọ rizọt o nweghị ọgbaghara ama ndụ ị ga-agwụkwa ndị obodo na owu ha bụ ndị nche na ọkwarụ ọ bụghịkwa ha buru egbe bịawa ebe a na-eme vootu maọbụ buru egbe kwugharịwa kama na ọ bụrụ na ya na-atụ vootu ebe a ndị nche nọrọ n'ọfisi ha ọ wee ndị bịara ịgba egbe bụ ndị esi bịawa n'obodo maka ndị na-emekewa ihe ahụ bụ ndị nke na-akpọ ndị otu nzuzo n'ụlọ akwụkwọ abịa esi ebe dị iche iche buru ha abịa bịa obodo ọzọ afọ ụdụ ndị ahụ ajụọ ha ihe ha bịara ime ọ bụrụ na a fụrụ egbe n'ime moto ha achụchie ha azụ na ndị obodo ọbụla ga-eme ekushọ na ha chekwavụrụ vootu ọbụla ebutere na be ha ka udo wee dị so abịakwa ndị polisi ndị uwe ojii na-esokwa abịa n'ebe wee na-ebinye aka polisi bịa ebe ahụ ọ bụghị ha were ego ihe o jewere chọwa ebe na-aṅụ mmanya n'akụkụ ebe ahụ nọrọ ụwa mmanya ọma mma mgbe a bịa vụrụ bọksị ebe ndị mmadụ na-ebinye aka so polisi ọbụla bịara ọrụ ọrụ ya ọfụma ndị obodo anọkwara n'obodo otu esikwe na-agbasa ozi elekshọn a esikwa otu ahụ n'ime obodo ọbụla na-agbasakwa ozi na-agwa ndị na-abịa aka ha pụta ọbịa bịa aka na ọ nweghị ihe dịka egbe na nka ọ ya bụ advice na-enye ya bụ okwu ndụmọdụ na-adụ ndị na-ebinye aka ọrụ bụ ọnụụra dịka onye ọbụa ka nsikere na iso na agha onye isi ala Enugu jafụ ụzọ n'ime ọchịchị obodo Eziagụ kedu ihu na ndị eze na ndị ọzọ na-eme ịfụ na n'ime ime obodo maka na oge ụfọdụ a na-abụkwara ya aba n'ime obodo ndị nche agaghị ama tupu amara ihe na-eme ihe emechana mana dịka ununwa nọ n'afọrọ gọvanọ anyị ụzọ n'ime obodo kedu mgbe unu na-agba ma ọ bụ ịkọwara ndị obodo na ọgbaghara agaghị abata n'ime ime ọchịchị obodo ekele gị dịka isi jụ ndị ime obodo amago n'Enugu steeti maka ọchịchị n'Enugu steeti dịka onye kwuru okwu ikpeazụ tupu nwanne m nwoke Naijiria oziti okwu kwuru na gọvanọ anyị bụ onye chọrọ udo onye okwu udo ana ọ bụrụkwa na sọsọ na ọdụ onye okwu udo na ọ bụ onye mmepe obodo na-adị mma ihe gọvanọ anyị mere n'ime obodo kpatara ndị eze niile nọ n'ime obodo ji akwụrụ ya aka ha na-asịgoro na ọ bụrụ na elekshọn ga-abịa nke taa na ha adịgo nkwadobe maka na ọya bụ gọvanọ mbụ afụrụ jee n'ime ime obodo nke a na-akpọ vek mụa bụ onye isi ndị EA nnọchite gọvanọ ime obodo wee jee wute ndị a na-akpọ ndị civil society organization ndị directorate of vek n'ọnụ oyibo maka a na-akpọ Eletoral anyị ga-adị mpaghara ime obodo ọbụla wee jụtasịa ha ihe ha ewelụ ihe kwesịrị imere ha n'obodo ahụ so wee gwakwa ha mgbe ahụ na gọvanọ ga-enye ha each autonomous community mana ihe anyị na-ekwu ugbu a bụ ka a ga-esi gbochi nchekwa ka a ga-esi gbochi ọgbaghara n'oge ha ga-abịa ka ihe ọma gburugburu mere ka ndị mmadụ ghara ịbịa mebi ọrụ aka ya dịka ihe ga-emebụ na ndị a na-akpọ ndị nchekwa obodo onwe obodo ọbụla na-ewere ndị nche n'obodo ha nke a na-akpọ neighborhood ha ga-enyere aka so ndị na elekshọn nke a na-akpọ general election na-ewekwa ndị a na-akpọ ndị civil defense ndị uwe ojii dịka ndị kwuru okwu si adụ ga-anọkwa ndị obodo ọbụla ga-enye aka n'ọrụ n'obodo ebe ha nọ wee bie aka wee tụọ ya chekwube vootu nke ha tụ maka na ọ bụrụ na ha nọrụ onye ọbụla mara onye bụ nwanne ya mara onye bụ onye obodo maka mgbe na-ebe mbi aka ha je n'ime obodo jee mee mbi aka akwụkwọ onye ọbụla ilu ọbụla na-abụrụ ilu na-erejista ha n'ebe ahụ ndị agwa ndị nchekwa obodo akpụrụ ya lanye n'aka ndị polisi so a ga-agwakwa ndị ụka gwa ndị igwe ha kụọ ya tupu ntụli aka na-eru eme nke a ewemọrịla ya na ha ga-apụta n'igwe tụọ vootu. Nna anyị Masayas kedu ndụmọdụ ị na-enye na nke a ịfụ na imirikiti ndị ga-apụta tụọ ụtụ mbịanye aka họpụta onye ha chọrọ ka ọ gaa n'udo ka a ghara iwe ọgbaghara ka ndị mmadụ onye bịara ịhọpụta onye ga-achị ya ka ọ bịa mee ya nakwa n'udo nọkwa n'ndụ fọlụ aka onye ọ họpụtara ka ọ ga-esi dị
kedu ndụmọdụ nke gị nna anyị? Biko ekenesi gị ike na nke a. Nke mbụ bụ na ekene ga-agagodo dị ya bụ ụlọ ọrụ a na-akpọ Global Society for Anti-Corruption wepụtara atụmatụ program a n'ọnụ oyibo wee na-eme ka ndị mmadụ mata maka n'okpuru ha ka eji wee mebe program so ọlụfa pụrụ iche ọlụfa na-alụ ọlụ mara mma na mụ na si n'ọra na eze Naijiria ga-ekene ya bụ ụlọ ọrụ ọfụma n'ụdị atụmatụ ha wepụtara ọkachasị njọ n'oge anụ anyị nọ n'ụdị ichekasị arụ ka ọ ga-esi wee daba wee bịa na ndụmọdụ m n'obodo ọbụla dịka Naijiria mgbe ọbụla a na-eme elekshọn a na-atụ vootu eme ndọrọ ndọrọ na ọ gaa were gaa nke ọma ọ ga-esi n'aka ndị ụlọ ọrụ a na-akpọ INEC ndị na-akwadebe maka elekshọn ọrụ ha bụ maka elekshọn ọ ga-abụ ọrụ ndị sekuriti polisi na other law enforcement agents ọlụfa ha ga-alụ ọlụfa nke ọma were obi Chineke lụọ ọrụ bifo na ihe anyị na-atụ anya amịta mkpụrụ ka esi wee kedu ihe mbụ n'uche n'oge elekshọn onye isi ndị polisi nke batala ọfụ Inspector General Police o kwere nkwa na ya ga-afụ na-enwere ezigbo nchekwata n'oge elekshọn nke weda ọfụ na nsosa etu o si kwe nkwa akaba arụ ebe ọbụla enwere polling booth ebe ọbụla a na-atụ vootu na ndị sekuriti na ọgịrịgbam 247 nọ ke nkwụcha anya asa afa ayọkwa Chukwu ka ndị ndọrọ ndọrọ ọchịchị ma ndị ha wepụtara n'azọ ka ha na-ejelo ihe gbasara vote by na igolo vote igolo obi ndị mmadụ were 1000 goro obi ndị mmadụ iweele ezinụlọ gị ịga n'iru nke na-arọ na-abịa ruo ụmụaka gị ga n'iru maka 1000 or 2000 anya so onye ọbụla na-atụ vootu na onye polisi na-ene anya inweta onye ji ego na-asị bịa na alụ m ego ka ije tụnyere m kpụchikọm nke a bụ olu nna anyị enugonu ya ndụmọdụ a mana cheta dịka nna anyị si kwuo Global Society for Anti-Corruption chọrọ nkwado unu ya bụ na ihe a na-eme kemgbe ha bidoro ihe ọ bụ ihe na-apụ ha ego okpogho wee chọọ nkwado onye ọbụla ka abịa kwado ọnụ ka ịchọọ ịkpọ ha maọbụ na ewe ka esi napụ gị ihe na ụzọ mpụ maọbụ na ịmara ihe na-emebi n'obodo ịchọzie ka ejikọta aka ọnụ wee chụpụ alụ n'obodo anyị kpọọ akara ekwentị a ya bụ ndị Global Society for Anti-Corruption na 070-358-92211 070-358-92211 maọbụ 081-8721-0349 kpọọ ha ugbu a ewere nke a napụghị n'ike ọ bụ na ị chọrọ nkwado ọnụ ka ị bịa kwado nke ọ bụla ị were ndụmọdụ nke gị niile ka gị na ha ga-eji rụkọ kpọọ ha na 081-8721-0349 ị nwekwara ike ije na webụsaịtị ha zipụrụ ozi na www.anticorruption.com ije na Twitter ha nọ na akara eji ama ha na ebe ahụ bụ @gsac ya GSAC_NGO Facebook ha bụ Global Society for Anti-Corruption. Ugbu a anyị ga-agbapụ ekwentị ka ndị niile m nwere n'ọnụ ka bụ ndị ihe ndọrọ ndọrọ doro anya nke ukwuu ewere achụchụ ị chọrọ ịjụ ha maọbụ ka ntụle nke gị maọbụ arịọ nke gị tụnyere ya ewere m Chiweta Oke Hyginus ọ nọ ebe a kpọmkwem ọ bụ ya bụ EA2 aka na-achị obodo Enugu gburugburu ewekwa Honorable Ọnụọra Ekene bụ onye na-achịkọta onye isi o so n'isi na-esote onye isi na-achịkọta ihe niile ka ọ si aga n'ime ọchịchị obodo nke Enugu ya nke Eziagụ ime ọchịchị obodo Eziagụ ọ bụ ya bụ n'afọ maka ihe a na-enyere onye isi anyị aka ya bụ ọchịchị obodo Enugu na-enyere ya aka nke ukwuu n'ịfụ na ihe na-aga nke ọma n'ime obodo Eziagụ. Ndị a bụ ndị gbara ọkpụkpụ ewekwa m iche ihe gbasara mgbasa ozi na nzukọrọ ike makwana ka mmiri si agba na Enugu mana ike agụbeghị ya. Mathias Chima Nriji ọ nọ ebe a
ya bụ ewere ajụjụ ọbụla ị chọrọ ịjụ ịkpọ na 070 ya 090231109 akara ekwentị ị ga-eji wee jụọ ajụ nke gị ugbu a bụ 09023111009 ma ọ bụ 09097711009 09097711009 bụ akara ekwentị ị ga-eji weti ọnụ ka ịjụ ajụ nke gị. Onye na-akpọ? Ekele m, biko kwụsị okwu ike, ezigbo mmadụ. Kele Chukwuma, ndị ka ị mere. Ewe m ndị gbara ọkpụrụkpụ na tata na global. Kedu ajụjụ gị? Daalụ. Ire votu ụkwanụ ire Igbo onwe 4 years na-abịa iregodi 1 million mana na-enye ha karịa 1000. Ihe eji emedu ji aka ụmana ire ha votu anyị saa dịka onye kwugburu okwu si wee kwuo anyị ga tụọlụ vootu otu esi atụ vootu tụfu ndị ọjọọ tụbata ndị ọma na ndị ọjọọ egbukwu anyị na obodo a. Ndewo. Daalụ. Ka anyị were onye ọzọ. Ọ dị ma akara ekwentị ga-eji weti ọnụ ya bụ 09023111109 ma ọ bụ 09097711009. Onye na-akpọ? Biko kwụsị okwu ike ka anyị nụ ihe na-ekwu. Ekene m ehihie ọma. Ọ ga-adịrị gị mma. Aha m bụ Chizzy na-esi m na Nairu nata ebe wee na-akpọ. Gaa n'iru. Biko ndị ọrụ ya na gburugburu na-arụ ọrụ ana m ekele unu. akwụkwọ na ọbụnagodo elekshọn nke a na-abịa abịa kama na ibe m na-arịọ bụ biko echetanụ Nairu nata ezu ije na Ụgbọọka, ije na Nairu nata ezu, ije na Nkelechi, ije na Mgbugbu, ije na Nume, ụzọ adịrị ebe ahụ, ọkụ adịrị ebe ahụ, enwere ụdị ndị dị n'ebe ahụ ị ga-ajụ na ọ bụrụ ndị so oyibo achị gọọmenti revent and ndị si na-agba saịdị ahụ abụrụ ndị na-ere vootu gị since ọchịchị bidoro from NPP ọkwa PDP anụ maka ha nọ biko Chineke ga-enye aka gburugburu ewu na biko ka o chetara anyị na ajụjụ ka anyị na-aga. Ọ dị mma, daalụ. Mana ihe anyị na-ekwu maka ya bụ ka a ga-esi je megodo ntụliaka ka ọ gaa n'udo, nke ọ ga-eji bụ na nke gburugburu na-eme echekwa ya ọfụma ka a ga-esi wee mee ka ọ daba n'udo. Ọ bụrụ maka nke ahụ na nsogbu adịrọ gburugburu onye ọma ka ọ bụ ịma na ahịa ọma na-ere onwe. Ọ bụrụ maka ịkpata ibe ndị oyibo na-akpọ shọbet ma ọ bụrụ na nwa ọ bụrụ ndị na-azụ azụ gburugburu dị consign so ha nche niile we also need behind him. Ọ dị mma, daalụ. Nna ya kwuru ka ihe chọrọ itinye. Ife m chọrọ itinye na onye na-ekwu maka na ebe mmepe obodo elutabe ebe fa na arụ ụzọ nke arụ nka ọ doro anya na arị anụ ka na-agwụ gburugburu bata n'ọchịchị na ihe ọ lụgoro n'obodo dị iche iche erike. Ihe ọ ga-eme bụ ya nwee ndidi na iwu nọ na-abata bụ efe na ọ bụrụ isite ọbụla mgbe ihe anyị na-ekwu kpọmkwem ka a ga-esi gbochie ọgbaghara. Ihe a bụ isiokwu anyị n'ụbọchị nke taa. Gburugburu chọọ ka eme ha ndị otu ya nọgoro ebe a emechaa akpa anyị gwa ha afụ ngalaba azụmahịa anyị agwaghị ihe a na-ewepụ n'anụ wee rie ma ọ bụ ha na ndị global akpa. Gburugburu kwesịrị ha na ndị global ịkpa ọ ya ka ndị global ji asị ka a bịa kwado ọnụ ka unu wee ike wee na-akọwa ụmụ ihe zoro ezo. Ọ dị mma, 09023111009 ma ọ bụ 09097711009. Biko ịkpọ anyị. Isiokwu anyị bụ mpụ dị na ka esi ahọ ọkwa ọchịchị, ihe ya na-eme na ndọrọ ndọrọ ọchịchị ka a ga-esi wee mee ịhọ ọkwa ma ọ bụ jebịa ya aka nchekwa zuru ezu adịrị ndị na-eje ịtụ ụtụ inde ya aka. Onye na-akpọ? Biko kwụsị okwu ike. Daalụ, gaa n'iru. Gaa n'iru. Ihe na-atụnye ya bụ onye isi egwurela ọtụtụ maka ndị nche
nke obodo ọ na-eme ihe ntuli aka ndị nche obodo gaa n'iru atụ vootu maka ndị polisi kpọrọ ha ma ndị obodo ọ ndị nche nọ n'obodo ma ndị obodo mana iwu ọ ga-abụ ahụ na-awụghị iwu kwesịrị ka ahụ ebe ahụ amara ihe onye ha mere ime ọ bụrụ na ndị ọjọọ dere ka a gagburu buli buutu ma ọ ga-eme ihe ha ga-emebe ha dị njọ ejide ha so ndị nche obodo dị mkpa etinye ebe ọ bụla a na-atụ vootu ọ ya nye nna ọ dị mma Ifeanyị ị na-akwado ihe Honorable kwuru onye na-akpọ onye na-epi ọ dị mma 09023111009 ma 09097711109 onye na-akpọ ọ ndụ INEC ka o ji esi n'aka INEC abụmechee ihe a binyecha akwụkwọ aka ha kpọọ ihe ahụ ihe ebi ọ ya na nsogbu ada ha biko ha ka ahụ kpọrọ anyị na eziokwu wee eziokwu achị achị onye emerikwere ya were obi ọcha nabata inwe ọgbaghara. daalụ anyị ga-ewere onye ọzọ wee na-aga n'ihu. Cheta na isiokwu anyị bụ ka anyị ga-esi gbochi ọgbaghara chụpụ mpụ n'ihe gbasara ịzọ ọkwa ma ọ bụ ndọrọ ndọrọ ọchịchị obodo. Onye na-akpọ? Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ dị mma. Biko ya awapụta ihe anyị na-ekwu. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ. Afa gị na ebe isi akpọ nwanne. Gaa n'iru kwụsị okwu ike. Dalo 09023111009. Ọ bụ oge mkpughe nke ndị Global Society for Anti-Corruption na-akwado ka ha chọkwara nkwado unu. Ewere ka esi napụ unu ihe n'ike na ọ bụ na ị chọrọ nkwado ọnụ ka ị ga-akpọ ha n'akara ekwentị a. Were akara ekwentị a ka ị kpọọ ha ozugbo ka agwaghị ihe a na-ewepụ n'anụ wee rie ya, maka na oge na-adịghị anya ọ bụ ọnụ ka na-adịghị mma. Ọ bụkwa nụ na-abịa kwado ya wekwa ike ịnọgide ị gaghị anụkwa oge mkpughe nke Global Society for Anti-Corruption na-akwado ya bụ mee ngwa ngwa ka eme ala ọdachi. Kpọọ ha na 07035892211 ma ọ bụ 08187210349. Onye na-akpọ? Onyinye ndị ka ị mere kwụsị okwu ike ka ha nụ ihe ị na-ekwu. ha tọrọ nkwa na a ga-ebu ya bụ ntuli aka na-abịa n'ọdịnihu. Ha biko fụ na e nwere ezigbo nchekwa. Ihe mere ka a na-achụ nta nkwado ndị ndọrọndọrọ ọchịchị na-etinye ndị ndọrọndọrọ ọchịchị ha ga na-alụta ọgụ na-akpịta ala ọkụ ka ha fụ ihe ego etu a adịghị ejipụta. Daalụ. Onye na-akpọ? Biko gwa ya afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike. Gaa n'iru kwụsị okwu ike nwanne. Daalụ. Ngwa daalụ. Unu cheta na isiokwu anyị na ihe anyị na-ekwu bụ ka a ga-esi ma ịma na obodo dị n'udo. Ọ bụrụ ya bụ na ihe a niile unu na-ekwu ọ na-aga n'ihu maka na gburugburu na onwe ya bụ onye udo ka unu ga-esi mee ka udo dị n'obodo ebe ọ na-achị. Aha ka alụ ya ka anyị na-akpa ka ihe niile a gburugburu na-eme ka o wee gaa gburugburu. Ndị na-arị na-asị na orubeghị ha ama m na ihe eji akpọ gburugburu m na ọ ga-erute onye ọbụla
ka ọ ga-esi rute onye ọbụla ka a ga-esi mee ya n'udo ka a na-achọ ugbu a ya mere ị ga-eji wee kpọtụ ya alụ nke gị maka na ndị ma ihe ekwe na-akụ n'ihe gbasara ndọrọ ndọrọ na ebe a chiweta oke na ebe a chiweta oke Naijiria mgbe EA ke onyeisi ala anyị na obodo Enugu Honorable Ọnụọra Ekene bụkwa ahịa gburugburu ji afụ ụzọ na Eziagụ n'ime ọchịchị obodo Eziagụ Mathias nri ji bụ onye nọgoro ezumike nka mana ọmụ ihe ekwe na-akụ n'ihe gbasara ihe na-eme n'obodo anyị bụ Naijiria ya bụ na anyị na-ekwu nakwa ka a ga-esi wee chekwaa obodo anyị ka ndị mmadụ wee wee obi isi ike n'ije tụnye ma ọ bụ bịa ya aka n'oge na-adị ya mkpụrụ ụbọchị ole na ole izuụka ole na ole ka ọ fọrọ ugbu a emebe nke a onye na-akpọ biko gwa ya afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike o gwa ya afa gị anyị anụchaghị ihe ahụ ikwu isi atụ agụrụ esi m Anambra steeti akpọ gaa n'ihu nwanne gaa n'ihu anụ m ihe unu kwuru ọ bụkwa na alụmụ na-atụnye bụ ịrụ ọrụ ndị nchekwa elekshọn a ga-eme ka a ghara ịjụta ọgba aghara na ya nụ gọvanọ Enugu steeti ugbo ifatụ ugbu anyị ọ na-eme ọfụma na-asụkwa udo a ga-atụkọgosi aka ndị Sineti ebe niile na ndị Igbo anyị ndị bụ ndị ndu na ya chọrọ ndị ọchịchị achịgbo anyị na-ayọ ndị ọ dị na-atọ ndị ọrụ nchekwa ka ha nwere ike iwepụta oge ka a ghara ịfụ n'ọgbaghara agara aga ọ bụrụ na emenye ọ ya akanyela anyị aka onye ahụ na-edobe PDP ya pụta gabe bute onye ọ chọrọ agụọ obere anyị azụ onye ndu ka ihe wetara anyị mma anya ihe mmụọ na-ekwu daalụ nwanne daalụ okwu gị dabara adaba ya bụ ndụmọdụ nke gị ahụ ọ dị mma 09023111109 maọbụ 09097711109 nara okwu nne na ụlọ mgbadata ebe a wee ndị nna ha na ebe a wee na-akapịa ya ọnụ onye na-akpọ biko gwa ya afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike o afa m bụ Uchenna ezi m amụzụ wee na-akpọ echichi ọmanụ ọ ga-agadịrị gị mma ọ gaa n'iru ihe m na-ekwu gbasalụ maka nchekwa nke a na-ekwu okwu enyi dịkwa mma ka nchekwa ọnwụ ga-ewe zuo oke ndị gọọmenti anyị nyere anyị aka ka ihe mmerụ ahụ ghara esi n'ije ahụ and prezidenti anyị na onwe nke ya gbanwekwu obi ya gbochikwa obi a na enwekwe niile ga-eme natakwanụ maka anyị tụọ vootu anụnwa ka onye ọbụla ghọta ego nwanne kwụ agwụ karịa na na-eme n'ike n'ike na enwekwe niile ji ike eme na jiozo megokwana onye ọbụla na ihe a ga-eme so onye nwe na onwe enye na-eme owepụ onye isi nke ọzọ otinye onye isi nke a owere onye isi nke ọzọ otinye onye isi nke ọgbakọ wee febụ onye anyị mụtego eziokwu mana ihe egbokpere ọchịchị ahụ ọtụgozi onye ọkaikpe anyị were kwuo okwu otu esi wee chụpụ ya ọ dị mma nwanne ihe anyị na-ekwu ọ bụrụ isiokwu a ka anyị na-ekwu ihe wuchena gị o anyị na-ekwu ka a ga-esi chekwa obodo na-ekwu okwu ya kapakwa otu wee na-apụla ka anyị ga-elekshọn anwa ka Chineke nnabakwa anyị ume enyekwa anyị nlekọta nye ha anyị onye ọchịchị maka na Jehova abụghị onye ọjọọ na onye nlekọta ya Jehova bụ daalụ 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 ọ dị mma na-anụghị ka o si ada ka anyị ga-esi wee chekwaa obodo anyị n'oge a na-eme ndọrọ ndọrọ ọchịchị ihe ọkwa ọchịchị ka anyị na-ekwu onye na-akpọ gba ya afa gị na ebe isi akpọ kwụsị okwu ike o ekele gị nwanne ebe ka isi akpọ gwa m afa gị gaa dị elu ezigbo mmadụ ndụmọdụ ya ganụ ndị ndọrọ ndọrọ ọchịchị maka iwu odiwu mmadụ na ndọrọ ndọrọ ọchịchị anyị adịkarị na ọnwa elu omenkwe nabata n'ezigbo onye lere ya anabata n'elu na ndọrọ ndọrọ ọchịchị nke onye lere owule obi ahụrụ na mkpụrụ ụlọ na maka ọmụwa na mmechapụta na ndị na-eme na ndị na-adị ekpeta ga-ezebi ebe na-akpụ
ndị na-eme ndọrọndọrọ ọchịchị dịka aka ọnụ asị na ha wabụ ndị na-azọ ọchịchị na-azọ ihe ndọrọndọrọ ọchịchị na-enwe ọnụ ha na-arụ na-akpọpụta otu ibi ya ndị ndọrọndọrọ ọchịchị na-ebe a ka were emere aka ọnụ igbo nsogbu ihe na-adị na mma na-adị so ọ bụ na ha na-enwe aka ọnụ ha nwe aka ọnụ ọ bụghị ya baa na-achọ ebe ezute ego ndị nka nka onwezekọ ejizi ụzọ gbajọ ochie ọgbagha na onye elu na egwuregwu ụtọ na abati na egwuregwu nwanne na nwanne ka ọ kelebe daalụ ọ ga-adịrị gị mma ọ dị mma cheta na ọnụka bụ ọnụkọ nke ndị mkpughe oge mkpughe a na-ekpughe ụmụ ihe na-eme n'obodo mana nke kacha nke ụfọdụ ka ejigoro ụzọ awụọ napụcha ihe ha ama ka ị ga-esi wee nata ya ọ bụrụ na ị were ife akaebe ị ga-abịa ma ọ bụ kpọọ ndị Global Society ka gị na ha lụkọọ ka obodo anyị wee dị mma ka a na-anapụ ndị mmadụ ihe n'ụzọ awụ ka a mara ka a ga-esi wee na-anaghachi ya mana nke kachasị nke bụ na ha chọrọ ọnụ ka a bịa kwado ya maka na ọ bụrụ na ịbịa kwado ya wee ike izu ụka ọzọ ewekwa ike gaghị anụzi ihe gbasara ka esi mee mpụ a na ka esi ka a ga-esi wee gbochie ya ya mere ị ga-ejijiri ọsọ jiri iji bịa kwado ha ndị ndọrọ ndọrọ ọchịchị emechaa ọ bụrụ na otu a Chineke mere ihe ndị ma ihe ekwe na-akwụ na-anọchite anya onye isi ala anyị na obodo Enugu nọ ebe a ọ bụrụ na Amaka hapụzi aha ka ha na ka a ghara ịbịa kwado ọnụ ka nke a bụzi Amaka ebe Chineke mere kpọla ndị dị ka Chiweta Oke na Honorable ndị a bụ ndị gburugburu ji afọ ụzọ ya bụ na ọnụka ga na-agarịrị ị ga-akpọ ndị Global Society for Anti-Corruption na 070-358-92211 070-358-92211 maọbụ 08187 21039 08187210349 biko Honorable Chiweta Oke n'aka anyị na-apịachi ekene ndụmọdụ gị n'ihe a niile a na-ekwu ndụmọdụ m na-enye ndị na-ebi aka n'akwụkwọ bụ dịka Enugu steeti si wee dị today tata o nweghị ihe dịka tigbuo zogbuo na elekshọn nke ga-eme onye ọbụla ga-aweta voters card ya nke ọ ga-ejiri gawazia ndị Igbo na-akpa permanent maka na ike ọ ga-eji wee gaa ebe maka ọma na iwere nke voters card akwụkwọ eji ebi ya aka ikikere ị mara na ịbịagodu ebe na-ebi ya aka ịma mbi ewu aka mana ọ bụrụ na ijiri eji mmara ihe ị ga-eji wee tụ ya bi ya aka n'akwụkwọ ijiri ya bịa egwu atịna gị na ndị Enugu steeti sekuriti ndị nchekwa aka shiri ha ike a na-azụkwana ha azụ ekwe ha nkwa ha kwekwara nkwa na onweghị ihe dịka tigbuo ozugbo site na masha ọha na eze mbọsị ga-atụ ha jewegoro kịta jee weta akụkọ ha ga-eji iweta PVC mbọsị ahụ ijewe ebe ahụ isi wee gbata na buutu gị jee tụọ ibi ya aka chere vootu gị na onweghị ihe ga-eme ihe ndị na-ebe eburu bọksụ ji abịa emebi ebute ọgbaghara bụ mgbe ọ na-abịa ịbịa tinye aka itinye aka na ha rụzi ebe ahụ mfụma na abụ na atọ ha ebukọrọ ngwongwo mana ọ bụrụ na mmadụ nche juo ebe ahụ ha ama mbịa ndị nche ga-amakwu ihe ha mere ọ bụ ndụmọdụ m na-enye na ndụmọdụ nke gị ka anyị na-apịachi Igbo bụ Igbo dịka unu si ege ntị anyị na-agwa unu ha onye ọbụla pụta n'ikem bịa tụnye aka na onwere ihe dịka ihe mgbagwoju anya maọbụ ihe ga-ebute tigbuo ozugbo na ntụnye aka nke a ga-atụ ya anyị na-agwa nne na nna ha dịkwa ụmụaka ha ọdụ gwa ha na onweghị uru ya na-erite maka ọbụla nne onye mụrụ nwa na-amụrụ ka nwa ya si akpa agwa biko nke a ka mkpa gwa ha wepụkwa aka n'aka ewu bifo ọ ghọrọ ha aka mmadụ bikos na ndị nchekwa obodo ga-anọkwa n'ikem pụta n'ikem bịa tụnye aka nọkwa ka efu na agụrụ ntụnye aka ọmụtụ ya ekene nke a bụ agbamume kara aka ya bụ ndị ga-ejebe aka Ichie nna anyị Mathias
biko ndụmọdụ m ga-agara nke mbụ bụ INEC ndị ọrụ elekshọn dị n'aka anya asa afa kafa were obi chukwu were ọrụ elekshọn ka a kpọọ rizọt ka ọ si wee dị na-akagburu rizọt ndị nchekwa obodo polisi ka arụ ọrụ fa ka ọ si wee dị ma iburu ballot box ọ bụ na ndị nke obodo n'ọrụ egwu agaghị ekwe gị metụ ballot box ha anya asa ha lụọ ọrụ were obi chukwu lụọ ọrụ etu onye isi esi wee kwe nkwa udo ga-adị elekshọn ga-adị mma abịakwa n'akụkụ ndị ndọrọndọrọ ọchịchị political parties na ndị ha na-ewepụta ha bụrụ n'uche na ọganiru Naijiria ha were ebu ụzọ ka Naijiria ga-esi gaa n'iru ka enwe ezigbo elekshọn ha ebu n'uche na ọ bụrụ ha meriri udo amada ha bụrụ n'uche ọdịmma nke Naijiria nke izizi onye na elekshọn ọbụla a na-atụ na-aga enweriri onye merie si gbakọta aka ka anyị gaba n'iru. Onu anyị nụchara ugbu a bụ olu ndị kara aka anyị were Chiwetoke ya bụ Honorable n'onwe ya Chiwetoke Hyginus bụ EA to Enugu State Governor, Honorable Honora Ekene bụ Coordinator Executive Assistant to the Governor of Enugu State, Eziago Local Government Chapter, Matthias Chima Nrije JP bụ Retired Director PR Enugu State Water Corporation. Ọ ga-adịrị niile mma mana dịka Amaka si kwụrụ n'azụ ugbu a kwụrụ na-eche maka na ọ dị ya ka ihe a we ka ọ dị mana agwara m ihe ọ ga-eme Chiwetoke zu ka eme ọrụ ebe ọnụ ọra zu ka eme o jide ndị a ọ mara na ọnọ ka ga na-aga n'ihu ego eji akwado ihe a kama m ka ọ na-adị ya ya bụ na ana m ekene ndị Global Society for Anti-Corruption ndị na-akwado ọnụ ka nke Amaka Weke bụ onye isi ha na mpaghara na Igbo anyị a ọ ga-adịrị niile ma iwere nkwado gị ka ọnụ ka anyị wee mekwa ya n'izu ụka ọzọ jee were nke ọbụla iwere kwado ndị a kpọọ ha na 070-358-92211 070-358-92211 or 081-87-210-349 081-87-210-349. Global Society ọ ga-adịrị niile mma Chineke gọzie ndị Igbo. Ekelela m Tobechukwu nke bụbara ihe a niile ụwa wee na-afụ ya. Tobechukwu ọ ga-adịrị gị mma. Ekele Amaka Weke ma ama m na otu a bịara na gọvanọ obodo anyị n'Enugu ọ bụ gburugburu ọ bụ omereọra ọ bụ nwoke mara mma nke ukwuu ọ na-anụ akwa ihe ọbụla a na-eme ihe ọbụla ga-eme n'obodo anyị na-aga n'ihu ọ ga-akwado ya. Amaka Weke ji ebe so ndị a jefọ gburugburu ka ọnọka wee na-aga n'ihu. Cheta na abụ m Chizzy ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma.